Good morning, viewers. In today's presentation, we are going to look at talking about one's parents. Anyị ga-ekwu maka nne na nna mmadu, and anyị ga-ekwu maka nne. Aha nne Obi bụ Oriakụ Ike. The name of Obi's mother is Mrs. Ike. Ọ gbara afọ 30. She's 30 years old. Ọ bụ onye Imo State. She is from Imo State. Obi na Abuja. She lives in Abuja. Ọ dị ezigbo ọcha. She is very fair in complexion. Nne Obi mara mma nwanyị. Obi's mother is a beautiful woman. Nne Obi bụ onye nkuzi. Amara. Obi's mother is a well-known teacher. Nne Obi bụ ezigbo nwanyị. Obi's mother is a very nice woman. Ihe abụ ihe anyị ga-amụ n'ụbọchị nke tata. Biko nyezie na akụ na atụsasị ozi akụ ụmụnna ndị n'ebe dị iche iche n'afọ ihe anyị na-eme n'Igbo. Ndewonu, daalụnụ.